ụtụtụ ọma. Ọ bụrụ taa ka anyị si anabata gị n'ihe omume anyị nke taa bụ ka o si mee n'Ugwumba telivishọn, ebe ahụ anyị na-agụpụtawara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị. Eji m aka n'ịdị njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Mọnde, ahịa Eke, mkpụrụ abalị 18 n'ime ọnwa 12 n'afọ 2023. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ. Mụ na onye ozi n'Ugwumba telivishọn, onye isi ozi n'Ugwumba telivishọn ka nọkwa ya, Maazị Mike Kenohaneze. Ọ dị mma Igbo daalụ nnọọ tata bụ Mọnde maka ndị nọ n'ala Igbo. Ụfọdụ ebe aka na-eme ụmụ ya bụ nọrọ anazu ike ụbọchị Mọnde. Ana m eche etu ọ dị ndị nọ n'ala Igbo bụ ndị ji ego achọ ego, maka na erute n'ụbọchị Fraịde emere sit-at-home, Satọde aghọ na wikend, Sọnde bụ n'ụbọchị eji ekpe chọọchị. Orukwe tata eme ya bụ abalị ise a na-akwadokwe ekeresimesi. Ya bụ ihe afọ ozi ọnụ eji ekwe. Nsogbu bụ na ndị na-eme ndị na-akwado ya na-asị ka anyị nọrọ ana jee egbe na-achụgharị ndị mmadụ, na-ekwu na ha na-eme ka ha zọpụta anyị, ebe ọ bụ na a na-emekwa sit-at-home abalị ise mmadụ anọ n'ụlọ. Onye ara nke ahụ nọkwa na Finland na-arachara onwe pịọm, na-aṅụrụ onwe wine, na-asị anyị nọrọ n'ụlọ, anyị apụtara abalị ise. Amana m etu o si nye aka m na maka mmadụ etu ọ ga-esi nye aka, mana nsogbu adị ka anyị kwenyezie n'ụlọ ka ọ dị mma ka a na-eme na-agba ka ọ na-adị mma. Ka anyị gaa n'iru, akụkọ mbụ rutere anyị aka ebe a taa na-asị Igbos afọ Tinubu says Iwuanyawu. Nke a wee bụrụ onye isi ọhaneze ndị Igbo na-asị na aka na-achị obodo anyị bụ President Bola Ahmed Tinubu na ndị Igbo na-akwado ya. Ọ bụ onye isi ala anyị na ndị Igbo na-akwado ya ebe ọbụla ọ chọrọ ka esi wee na-akwado ya, na ha kwụchiri n'azụ ya. Nke a wee na-ebute asịrịmasị n'ọnụ ndị mmadụ dịgasị iche iche. Ka ihe ego onwe gị iche, Maazị Mike. N'uche nke m, amaara m na enwere ofu onye ọsọ ya n'oge ọsọ, do we have choice? Nyanwa emechaa na ntụnye aka gaa na kọtụ, mechaa ihe niile. Tinubu bụ nyanwa na-achị obodo anyị bụ Naijiria. Anyị nwa bụ ndị Igbo ka nọ n'obodo anyị bụ Naijiria. Ya bụ na Tinubu bụ onye na-achị anyị, mana ọ bịa bụziri n'ụdị na anyị na-akwado ya n'ụdị ihe o mere. Mbọsị ọkwa anyị kpere ekpere, anyị esokwa kpere ekpere. Ọ bụrụ na anyị na-akwado ya n'ụdị na-asị ka atụnye mbọsị a ga-atụnyere ndị Igbo ama ntinyekwere ya. Ọ bụ eziokwu na iruohu na Anambra anaghị eme onye nke abata. Ndị otu Obianọ kpọba na APC mbọsị a. Ifeanyi Ụba aba na APC, Ekwunife aba na APC. Ụfọdụ n'ime ha na-eju ọmụ nwekwara ike ha ma win kanselọship ma ọ bụrụ na atụ ya ọfụma, kama na onye ọbụla chọrọ ebe isi dị, ebe ogwe dị nro ọ na-atinye isi. Ya bụ nna anyị ukwu Iwuanyawu, amaara m ihe ị na-ekwu. Ndị okenye nne ya anyị amaara ụdị ekwu anyị na-ekwu. Ọbụkwara ịkwado ya, ị ga-akwado ya n'ụdị na ọnyanwa na-achị obodo anyị, mana ọ bụrụ n'ụdị na ma ya wụrụ okwu anyị wepụtara kịta eji emekwa ndị Igbo ka anyị mara ihe na mba ọ ga na-achị ndị Igbo anyị masị ya achị. Nke a bụ eziokwu. Onye isi ala achịwaga anyị bụ na ọchịwaga anyị, nwezi ihe ọzọ anyị nwere ike ime. Ya bụ na anyị na-akwado ya, mana anyị ka na-ayọkwa biko si mee ihe gịnị nwanụ ka a sị na ihe dị nwaanyị mma dị onye tụwara ime. Ị ga-aka mma maka anyị bụ nwaanyị. Ị ga-aka mma. Ịghọtara ihe na-ekwunu. Si mee onye ukwu ka e mere onye nta. Ihe dị etu a ga-amagba onwe ya. O sokwere n'ihe ọ na-ekwu, o so n'ihe nna ekwu Iwuanyawu na-ekwu, ma ọ bụrụ na ị gụọ ya bụ akụkọ. Maka anyị kwuru si na ihe ndị Igbo na-achọdebe bụ ka eme oke ka e mere ibie. Ya bụ na enwere iwu eji ndị a nwere iwu ọzọ eji eme, mana anyị ka bụkwa okwu Naijiria. Ya bụ na okwu ahụ o kwuru anyị ghọtara ya n'ụzọ nke ọzọ, na anyị kwadokwere ya, mana si mee nwaanyị ka e mere ibie na ọ na-adị mma. Uche onye adịghị njọ, mana anyị chere na nke a bụ nke ọma. Ka anyị gaa n'iru. Ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a, gaa n'akwụkwọ Punch jegoro ya nke ọma. Ọzọ dịka ibe ebe a wee na-asị IPOB pledges to deploy ESN operatives to secure Igbo land during Christmas. Nke a wee bụrụ ndị Indigenous People of Biafra na-ekwu na ha ga-agwa ndị ESN, ya bụ Eastern Security Network, ka ha chekwaba ala Igbo n'oge ekeresimesi a, maka na o nwere ndị omekome
ndị ụfọdụ na-eme kepụ na-atụbata ozi dị aṅa na ha na-aga ịkwafu ọbara na ha na-aga imekpa ndị mmadụ ahụ ọkachasị ndị si Nnewi South na-ala ihe ala Igbo Ukwu Ọlụ a sị na ndị si ebe a na ha sa anya ha na mmiri ọkachasị ọ bụrụ na ị na-eji kedu ihe a na-akpọ ya Total Filling Station n'ebe ahụ nke nọ na Ihiala Junction na gị saa anya gị na mmiri maka ndị omekome nwere ike imekpa ndị mmadụ ebe ahụ ihe ha na-akọwa ebe ahụ bụ na e nwere ọtụtụ ebe ahụgoro ebe ya bụ ndị na-akpa ike n'ebe ahụ kwọchim ebe ahụ were na-emekpa ndị mmadụ ahụ mana ihe na-enye m nsogbu bụ na ndị ESN ma ebe ahụ o nwekwara nke e nwere a na-akpọ Ebube Agụ ọ bụ eziokwu na ọ dịka ihe na Anambra ha nọkwa n'ala Igbo ndị uwe ojii nọ ndị soja na-akwụchi ụzọ ebe niile na-ana 200 1500 ha niile nọkwa mana ndị a na-ekwu maka ya kịta nọsi ike n'ala Igbo anyị asịghị ga-agakwa n'ebe a enwekwara etu ebe ahụ dị ọ dịkwa mma na unu gwara anyị mana gịnị ji na ama m chọpụta etu a ga-esi chụpụ ya bụ ndị ọ bụrụ na ọ bụghị nwanne ya ziri osi ji ụkwụ agbanwe ụzọ ka ha ga-eji nọrọ ebe ahụ mara na ha nọ ebe ahụ makwa na ebe ahụ ha nọ abụda ebutere anyị na ọ ga-egbochi anyị ụmụ ihe ụfọdụ a na-asịzi isi ahịnze ndị kwukwara ọ bụkwara na ha kwuru anyị maara onye ọbụla maara na iruo na ọsụmohu ọ na-abụghị dịka ụmụ nwaanyị ndị ụmụ agadi nwaanyị onye ọbụla agbapụ n'ebe ahụ ya bụ na abụghị ebe mgbe a ga-atụ anya si ngwa dịka bụrụ ọyị nwaanyị kịta esi m na achọrọ m ime ihe na esi m bịawa n'ọsụmohu ugbu a mba ndụ m kara ihe mebụ na ọ bụ na-ewepụ ihe na-esi isi n'ime akpa agbagodi ya perfume ọ ka ga na-esikwa ya bụ ka mara ihe mere ebe a ya hapụzinori ya ndị ochinu ka o wee bụrụzie ebe ndị omekome bi maka na o nwere ndị bi ebe ahụ ma ndị na-emere ebere n'ihe a ndị na-emere ebere ihe a bụ ụfọdụ ndị be anyị nọ n'ụmụ ihe isi n'ihe mmemme na-arachapịọm nke izizi bụ na ọ bụrụ na ị bụ onye na-akụ bandị ịmarụgo na njụ ahịa dị n'ala Igbo kịta irute na Lagos ndị nke nọ na Lagos na-abụrụ ruo ohe dịka Amania ha anawa n'ala Igbo nweghị ndị kwere ana ndị na-eme ihe dịka isi nri ndị na-eme ọtụtụ ihe dị iche iche ma ndị MCO onye ọbụla ji nwaanyị kwụọpa ma anyị nwa na nwaanyị bụ Ugwumba ụfọdụ ndị kpọrọ anyị ka anyị bịa soro ha na mmemme n'ala Igbo anyị kwe maka gịnị na ejighị ihe eji agbara ntị agbara anyị ọ ga-adị mma ka anyị gaa n'iru akụkọ a dị na akwụkwọ Daily Post ka ị gagoro ya nke ọma ọzọ dịka ibe ebe a na-asị NAFDAC moves against sale of measured milk, cereals, orders in open markets. Nke a wee bụrụ ndị NAFDAC na-ekwu na ha na-achọzikwa inyonye anya na milk ndị ara ehi ndị a kpọrọ akpọ a na-amanye n'iko a na-ama n'iko ma ndị ihe a na-ata ma ndị otu ya ndị agha na-agba n'akpa a na-eregasị n'ahịa maka na ụfọdụ n'ime ha anaghị adị mma n'ahụ mmadụ ụfọdụ n'ime ha na-ebute ọrịa dị iche iche ya na ha chọzi inyenye anya na 2024 gịnị kpatara ha ga-eji chere n'oruo 2024 tupu ha mara ebido afọ nke agbapụgo na-agbapụ n'ihe mere ji ekwu ya bụ maka ọha na eze maka ndị ihe a bụ ebe ha si eri maka na o nwere ndị bụ ebe a ka ha si eri wee bụrụ ihe ha ji azụ ahịa nwekwere ndị na-azụ ya azụ ka uche ha wee dị ya ịjụọ m ihe nnara ya ihe ngara asị bụ na ihe ha na-agwa anyị bụ anyị kekwuo ji n'ume karịa nke anyị kegoro eke na agụụ ga-adị agụụ ga-anyụ mmadụ ịkpakwu agụụ ga-akpa mmadụ eze maka na ọ bụrụ oge si na-eji ha anya ọma aga ụka eke ka anyị na mmadụ onye hụchara milk ndị tin milk pik na ndị otu ị ga matawe amata nekwenu m anya biko ya bụ ọ bụrụ na unu chọrọ imechi unu mechikọta mana unu lota nọ na ama m na ihe dịka 1992 n'afọ 1992 ka m fụrụ n'izizi n'obodo Lagos ka ọ na-abụ irute Amarawa tii ndị mgbe ahụ ha na-egote Bonvita na Milo ndị Hausa bụ ihe na-eme mgbe ahụ Amarawa tii atinye na nylon a na-eri 2 naira Amara milk atinye na nylon a na-eri 2 naira shuga bụ 1 naira mgbe ahụ ya bụ ijide 5 naira ịṅụọ ya bụ tii big man na-aṅụ na bie unere anya
na ndị ihe na Nigeria anya ka ndị cowbell ji wee bido sachet milk mgbe ha na-akpọ Pullman milk kịta anyị na-aghọ na Pullman maka na ike kwuo mana nnukwu hotel sachet ahụ ka ha na-eresizi onye ọbụla ya bụ ndị a biko ọ ka anyị ka mma na unu nebara anya n'ụzọ ọzọ a ga-esi mee ya bụ ihe n'ụdị dịka isi oke ihe a na-ere ọ dị mma maka ahụ mmadụ maka na ama m na ụmụ shuga ụfọdụ a na-eresi anyị bụ industrial sugar ọ bụghị shuga dị mma ka a na-eri na mana biko ndị NAFDAC unu rụọ n'ọrụ unu ọ bụrụ unu gara ebido taa unu bido tata ya bụ ka ahụhụ ahụ mara anyị ahụ tupu abaa na 2024. Chizoba Igbo bụ Igbo a sị na ụra tọba ụtọ ekwowe ya ekwowe otogekwanụ anyị bidoro wetawere gị akụkọ ndị gbara ihu akwụkwọ anyị chọrọ ka itinye uche gị na ngalaba ozi kwuo ka o si wee dị gị n'uche ya bụrụkwa na o nwere ihe ọzọ ịchọ ka anyị tinye ọnụ na ya ihe ndị chọrọ ka anyị tinye ọnụ na ya tinye ya na ngalaba ozi agaghị elefere anya anyị gaa n'iru akụkọ ọzọ rutere anyị aka ebe a taa sị NBA to probe lawyer caught beating his wife. Nke a webụrụ ndị Nigerian Bar Association na-achọzi igosi nwoke onye lawyer afọrọ ebe ọ na-eti nwunye ihe afọrọ ma ihe onyonyo a n'abalị nya wepụtazikwa n'ụtụtụ wee bụ na ọgbago n'ihu akwụkwọ anya bụ nwoke ji nwunye ya wee na-anyụ ya ịkpakpụ nke ka nke bụ na ọ bụghị n'ime ụlọ nọ n'iro o si n'ime ụlọ wee tigide ihe wepụta n'iro ndị agbata obi wepụtazie na-asị ya hapụ na nwaanyị ọbara na-agba nwaanyị ọka na-etikwu ya wee setezie ya n'ihe onyonyo wee tinyezie ya nke egosi ya n'oche ọ ga-anọ maka na ihe dị etu adịghị ihe ma onye nweta ọ na-emekọta mmadụ ihe Chineke asị ka ya jiri aka gbara ọgụ nke a bụ eziokwu maka na ya bụ nwaanyị nke mbụ bụ onwekwara ụmụnna ana m eche kịta na ọ bụrụ na ị nụrụ nwanne m nwaanyị ọ bụrụ na o kweghị ịnụ ịkpọnatara m ya ịkpọnata ya anyị edowe ya na enwere ihe a na-akpọ nna ga-anụ mana nke a bụzi nna ga-anụ na ọ ga-ana dị na-achịta azụ ebe ọ bụrụ na ị nụrụ nwanne m nwaanyị o kweghị ịnụ si na ị ga-etigbo ya n'aka ma na mmadụ ga-eju ala ịkpọnagharịa ndị be ha na ọ bụrụ na ọ dabaghara gị na ike ka ị ga-eji ọ anụmanụ wee ga-anọkọta ijiri nwaanyị na-amụ etu esi eti ọkpa ma ya nwụziere onye ya na ndị lọya onye ọkaiwu mara na ịpụta asị ga put it onto you afụrụ m ebe ụmụ nwoke ibe a na-asị ya pụta iro ka ha banyezi abanye Chineke mee enwere ebe ọ ga-abụrụ ọ bụrụ ebe m biburu mbụ ụmụ nwoke ga-atụrụ ụtọ ọkpọ nwoke ga-atụrụ ụtọ ọkpọ ka a ga-eji mezi biko ndị NBA esi mara ọ bụrụ na nwoke ahụ ofu bụ na enwere ike ọ bụghị okwu kwuru na onye na-apratisi lọwa enwere ike ọ bụrụ na ọ zatara ọ na-apratisi biko si nakwa ya akwụkwọ ka ọ ga gbuo aja ọ ga jiri ike ahụ o ji akụ nwaanyị ihe kpuo aja ọ mara na ike na-arịọ akwụ maka na ihe dị etu a nwere ike ị na-eme n'ime ụlọ agaghị ama mana Arinze Chineke n'ọzọgo nwata nwaanyị maka ya bụ nwata nwaanyị nọkwa n'ezi a sị ya kwuo okweghị ọ na-ezo ihu ya hapụ onye ahụ na ikekwe na enwere ihe ọzọ ji ịma na ụfọdụ ụbịam na-aba mmadụ mana eche m na onye nụrụ onye lọya kwesịrị ịgụnitegodu na ọ bụrụ skul satifiketi ejide ọmatatụ n'ihe ọ na-abụghị na mmadụ nkekwe na ọ ga-anụta ya na ụbịam ji nne na nna ya aka nwata na-achị ya ọ bụrụ na mgbapụkịta ka eto ọ na-abụghị nwoke ọ bụrụ na were anụmanụ nne ka anyị gaa n'ihu hapụ nwoke ọbụla na-eti nwunye ihe bụ anụmanụ ka ọ bụ eziokwu ka ọ bụ ọ dị n'akwụkwọ News Express na ọ bụrụ na ị chọrọ ịmatakwa ihe gbasara ya ọzọ dị ka ibe ebe a taa bụ maka ekeresimesi ọsị angry shoppers condemn naira scarcity ATMs dry up nke a bụ akụkọ anyị na-akọ maka ya kemgbe maka na ndị nwe ego afụghọzi ego ha ji ego ihe na ọ na-emezi ndị mmadụ gaa igote ihe ha ji eme ekeresimesi afụghị ego na bankị afụghọkwana ego na ATM ndị mmadụ wee na-eti ka ezi ihe a ga-eme ihe dị ụtọ ụbọchị a ka anyị na-agụ akụkọ gosi na ndị CBN na-asị mba si onye ọbụla daa jụ na ha nwere ego juru eju bara abara maazị nke a ga-ekwenye kịta ego a wee dị ebe amakwa m ihe mewu na ha amalụgo na ndị be anyị na anyị da-ajụ ajụjụ ya bụ kịrịkịrị asị ha na-adị na-atọrọ anyị na enweghị onye ga-apụtasị ha mba nwoke m ebe ikwuru isi na awọ n'ihe awa awọ n'igbo okwute wee ya ga ka ọ na-abụghị ya ọ bụ ofu ihe ahụ ka emefere ji mefegide nke ya wee nọ n'ụlọ nga tata enweghị onye na-ajụ asị nke bụ na ịkpọtakwa onye ga-ebe elie
na-emefu ya enwetaghị onye o mefegidere kpọta onye ga-ebe ihe maka na ndị mmadụ ataka afụ onye ọbụla asịzi ngwa nwoke m buru ibu ya bụ na ihe anyị na-ekwu bụ onye nke abatara kịta a na-asị na nke a bụ renewed hope nke a ọkwa na ya bụ ihe ekweghị omume biko nyefe ama m na ị nwere afọ 5 ịrụ dịka CBN gọvanọ mana ọ bụrụ na site n'afọ mbụ maọbụ site n'ọnwa 6 mbụ ịbanye n'ọchịchị na ibidoro na-ata afụfụ dịka anyị si ha atakwa afụfụ na okpuru ọchịchị Tinubu a mbakwa mmadụ ga-enwe ego a na-ekwu ihe gara a na-ekwuzi n'ihe gara ijekwude ka ị weta ya bụ ego ewesị gị were 10 naira echewe 50 naira enye gị 10 naira sị gị nawagodo ka enwee ike nyetụ ọ dị mma Igbo bụ Igbo ozo na wee gbachaa a sị n'ebe ọkụ nyụrụ awụsa ọwa ọ bụ ebe a ka anyị na-eweta ya na njedebe n'ihe omume anyị nke taa na ka o si mee mara mata na ọ dị mkpa na ị ga-ama ka ihe si eme n'akụkụ gị n'obodo anyị ọkachasị n'ala Igbo be anyị maka na ọ bụrụ na ị ma ka o si mee iwe mara nke ị ga-emewe cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka anyị si erute gị biko binye aka ịhụnanya tinyezi na ngalaba ozi kesaa ozi ya masị mbere Ugwumba telivishọn aha m bụ Emilia Onyechinwankwo kpọọ m Adaọlaedo azụmahịa n'ọhaneze ka anyị na aha m bụ Mike Onubu a na-asụ unu biko ka ọhịa dịka wa amaghị ya ka emesịa